Iwe odegwu. Bịa, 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 odegwu. Bịa ebe ijiji. Kedu onye wụ? Enweghị ebe ijiji na-eji bi onye. Ya ebe iji kpata ebe mmadụ ejuru asa. Ike ukwu aka ejuru ọra. Ee? Ịhụla n'ime. Efi nọ be m eme nwaanyị. Bịa na nwa m. N'obi be m ka isi n'ọbịa, ndị bụ ụlọ erute nwudo ụlọ. Ndị bụ ụlọ nwa nwudo ụlọ dịrị. Ọ gịnị na-eme ebe a? Ịma na nwa m nwoke nọ na ya zụrụ zụọ n'ezinụlọ zụọ generation nri. Ah ah, mommy, onye kwa ka na-arụ? Nwatakịrị enweghị nsọpụrụ. Onye kwa my boss dey far. Money. Boss, Who be this? na my mother na all my mom dey far. Ke nke na-eme ka ebe mkpọtụ na-emezi ebe a. Na your mom. You beat am. You dey inside there. Your mom raise hand on below. Hey, boss. You dey inside there. Your mom talk say you go feed below. Chukwu ajụ na poverty niile. As I dey come up, I see say they don wash my car. Na who do this one? Ọnwụ. Oh, your mother. Ọ tago sasọ m afọ. No, Amaka. Okay, mommy, go to my room. Get my laptop. One client wan drop something. Yeah, dollar. Mba, mba, nwa ejele ọra pick up nwa. Abanye m ya na mmiri ka ọ sachanata before satọfịa. Laptop abanye m ya. Hey, nwaanyị egbuo m. Nonny and nne Ọkụzụ. See say na play play. Ọkụzụ okoko.